Omunam no munam eloto no ro no hokrechi. Awan no no wan ba no hawo chashala no mo eyo. Omunam kenye mono aga megbu ye na nkenke n'ihi na asọ ihe mere onye ọzọ ka onye ọzọ ji mụrụ akụ otu a ka ọ dị. Ana m otu nwanne anyị nwoke akpọ m na fonu si m nwa mba nọ m za ya sị m biko na m gwedele ihe na ugbu a na problem ka ele m ya ga-achọ solution ka ihe ọwụ nnatarachi na ihere onwe na o megbuole na elele ụmụnne m nwanne anyị nwoke senwe n'iwe senwe nnọọ n'iwe ọ sị nwere nwa agba obi ọma ya na ya abụọ mega ihe ya na ya abụọ akpakpala no for 3 good years ya na this lady akpala ruo mgbe ya chọrọ ịlụ ya ma mma ya ma mpa ya ma ụmụnne ha sị lekwanụ ka o kpọlatara onye mma ebe a na ọwụ ọma ha anya nwaanyị ka ọwụ ọma ha ebiri nne ma ọhụ ebiri nne nwaanyị mba nọ mza ya si ihe a niile ekwughị n'ihu this lady and ebe o si ewute na kele awụghị mbụ ke n'ọka abụọ ya na-akpọlata ha agwakwa ya the same thing. Nwaanyị mba nọ mza otu aka this girl n'ihu ya ka eshikwo the thing the girl atọ n'ọlawa ya rie elu rie ala gwa na ya na ya na-ebi the girl ekwe otu aka the girl she move on happy ya si ya no dị governor thank you na ọwụ fault ya na nsogbu anọ ka ha agashi ike. Ụmụnne m ọ ya ka ọ dakarị n'aka nwa afọ 21 nwa 21 years ọ mara be nwoke mgbe ya na nwatakịrị na-eme ya sị nụkwa ọ gacha secondary school pụta rute stage n'ugbu a na ọ mahụ nwoke ya sọwashi ka ọ na-atụrụ ya the girl asị ya na enweta ọ ga-esi achọpụta without agaghị fọda na ya ga-eme ya ala nye access ka ọ cheki a na-eme ka ọ wee egwuregwu nwata na enyi nne ya cheki ọ bụrụ na tuli na nwatakịrị ka dị intact ma ọ wụdachi na ọka kpakọrọ nọ nọta na-enwebeghị ihe ya sị nụkwa ya nọ na Chineke na ọ ekpopụtara eke ebido wee ego n'isi nwa zụtọpụ ya na university. Nwaanyị mba nọ mza ya lụwakwa nwa anọ ntara lụcha na the very first day ya kpopụrụ ya na ọwụ ha na easy task na ya hụrụ ihe ahụ ya na ọ dịrịghị izi ya efile na yes ya laruola na ya akpekpole na ke na mbọcha na Chineke fụrụ ka evu kpa ya n'aka mana ya maa na ya tokere atokere. Nwaanyị mba nọ mza ọ sị kemgbe ekwere mecha kembụ mee ka abụọ na nwa ahụ atọ n'ụzọ etu mkpi gbara nne ewu na mhụnote a na-ewere nne ewu webagara mkpi n'ọgba nwa mkpi ya na-ehi ụra ọ every night gbagbagbagbagba mgba na ọ ote nwunye ịtọ n'ụzọ etu na ọ naghị akụbem na mgbe ụfọdụ ya agba ọsọ ọ chụwe na ya ahụbeghị ụdịrị ihe mgbe ya na-ajụ ya sị lee ihe o ji eme ka ndị nọ na-akwụ n'ụzọ na ọnụ ụzọ ka ya kwụrụ dịka esi ọka esi hụta onwe na na ihe kara ihe misiri na nwaanyị mba nọ mza si this girl na-ehi ụra n'ọnwa mgbe ya ga-emecha na abịa pụta n'ọkọta anya ajọ na-ebu and the worst part wo ya jụ ime esemokwu iwe ọkụ na ọ dị ready iwere iwe ahụ ọ dị ya ka dị frustration ya na-ahụ n'ihu ya na ọ na-eme ya sị ngwa kama ya were last breath ya na-eme ya ka obi rụkwa ya mma na nwaanyị mba nọ mza ọsọ taa ka a ga-egiri ihe ya n'ụkọtụ girie ya n'eyi girie ya before ya pụọ dụrụ ya elota before ya ahụ ahụ ọ sịrịlị mgbe ụfọdụ ya kpe ya ga-anọ na shop nwunye ya kpewa nye ji ahụ na ya bịa ebugata ya ụlọ ọgwụ isi ya ga-ezodoro ụzọ kpe mgbachie si ya ngwa ya na-ele ma ihe ọwa ọrịa enwere ihe dị wrong mana ọ bụrụ na ọ mara na nwoke bịa n'ụlọ ya na-ese nụkwa ya na ya ga-ebuli mana ọ ya nwa onye mbụ ụzọ nwa na-enwe na ya agbarịala n'ụ chọọchị ya na ya abalị agwa ya na ihe na ọ dị spiritual na ọgwụ gba ha aka dị gela na-asị ya na enwe ihe dị ka ịgba aka agba ha aka na o mere introduce to ihe ya na-ahụbe mbụ na ya dịkwa ready ịgbasa ka ya na ya bụ gbasa ma ọ na ike adịghị ya ka ha gbasa na this marriage na ọ dị lova na ihe ya na-aga emewu enide ya bụrụ sham ọ sị na ọ gaghị aga na ọ gaghị ike adịghị ihe ike adịghị ya hụ na ekwu na ọ na-ewe ya iwe na nwaanyị mba nọ mza asị ihe na-achị gbasara marriage na ya kọzọtụla people ha sị ya jishi ikere nwa ya na ọwa ọrụ mmụọ na ọwa ọrụ ya na responsibilities ya gaa n'ihu na ole ihe o ji agbalagara ihe ụtọ ibe na-achọ achọ ya na-ajụsị ihe ụtọ gịnị in 24 hours in just a day na ya ga-arị nwunye ya elu na o pekarịa mpe ọ wụrụ 10 times na ya ga-survive kwa ihe for how long ka ya ga-continue like this. Ụmụnne m this man na-eti
unu hụ voice ya na ajụ sọ ya ga n'ihu gbasa ya na ya bịa kwuo n'obi esi agakata ije like this mege ihe ya nwere ka otu eshi ya kwelepụ n'elu nwa na nke na-eme ka e please no ya ewe iwe si the girl na ya ga-eme nke ike gwere ya gwa na ya ga-enye ya otu n'ụkọtụ mee ihe na n'abalị enyi ọdatị na ọ na-akọ na ọ na-akọrọ onwe ya the girl sọ nwa ya ma lee ihe ga-eme ya gba ya nkịtị che na ọwa egwuregwu ọ ya ka ya kipụrụ to the rule because of ihe ya ga-emenwu ya ga-agba emenwu ka ya hapụ ịnwụ n'elu ihe ụwa ihe ọzọ somebody kpere na-agwa ya sị na ya hụrụ nwunye and ebe ya hụrụ ya na ọ dịghị mma na ya kọshọn ya jụọla enye ahụ elu jụọ ya ala sị lee ebe ọsọ hụrụ nwunye ya na onye ka ọ hụkwara na ya na onye ahụ achọghị ịgwa ya onye ahụ agwa ya na ya kọshọn nwunye na ọ jụọ nwunye ya jụọ ya sị lee ebe ọ hụrụ ya nwa ebe ya ji amụrụ ya andọ ya na onye so na nwunye ga-agwa nke fọrọ afọ mana enweghị enye ọdatị ya ga-agwa ya na ọ jụọ nwunye na ọ tụwazi ashị ọ na ya na-atụgide ashị dị mgbe aka ya ga-adị mvọ mana ọ ga-ajụọ nwunye and ihe chọrọ ịgwa na ọ kọshọn nwunye na ebe ya hụrụ ya na ọ dị very bad and onye ya hụrụ ya na ya ba dị mma ma otu nwamba nọ nzọ si ya jụọla nwunye si na ebe ọ sị na ọhịa ọ ga-enye ya aka atọ na another person ga-enyere ya aka n'ọhịa na-agwa ya agwala ya sị na ụna ọ chọghị mmadụ eji aka akọwashi onye ọbụla gara onwe na nwamba nọ na ihe nwa ya zụtọpụrụ na yunivesiti na ihe nwa ya mere establish mee ya kwụọ ya n'ụdị na ya nwere ego n'isi dis girl lụkwara ote nwoke na-eshi alụ nwaanyị na m juderele mba ụwa na-enwe onye gabigago ụdị ihe nọ ihe na nwere medical solution na-enwe ihe a nwere ike ime onwunye nwere ihe o nwere ike iri ma ọkụ nọ na-acha ya n'ukwu chalatatọ n'ọkụ dị ova ụmụnne m awụrụghị m nwoke ọwụ ụmụ nwoke ga-akọwata ma enweneghị such experiences before ọsụ biko enwere onye gabigaga nwunye onye ga-agabigaga this type of thing n'aka nwunye enwere ihe dị ka nri ọgwụ a ga-aṅụ ka nwaanyị akọtụbem n'abalị nọ na-ehi ụra na ya n'idi ọgwụ ya ga-aṅụ ka ya nwee ike please with this woman ya ga-anwụ na ihe a na-ahụ ya ka o si apụta ka ma enwere ọgwụ ha ga-enye ụmụ nwaanyị enwere ọgwụ this woman ma enwere ụmụ nwoke ibe ya in fact gabigaga this type of thing na-ele otu ha si handle ya na ya nụta nwa anwụ ka ya hapụ ịpụta one day and otu o shidoro nwaanyị a ya nwa ya n'elu ọ ga-ekwute sọ n'elu ya ka ọ nwụrụ na ya ga-anwụ dịka nkịta na biko ụmụ nwoke ibe nyere ya aka ma enwere onye gabigaga this type of thing enwere ihe dịka ihe a ga na-eri ọgwụ a ga-agba ọgwụ a ga-aṅụ na-eme itele dọkịta the first doctor ya gara meet eji eme karịkachọ na-achị si ihe ụmụ nwoke na-etu ụmụ nwoke ibe na-etu ka ọ na-agbara ọsọ na ya ga-arụ nwa ọrụ ya ma dọkịta ahụ isi ọ dọtakwa ya mma and ihe na ị ga na another doctor ga-akọwa this thing mege na sị biko ma mba ụwa nyatụrụ ya aka biko kpọtara ya ọsọ enyemaka ụmụnne m eji eme ojisi mgbotowara ọnụ ụtọ ahụ eshiji eme ka m ga-esi agbọtọrọ ya ọnụ ngwa ngwa ị pụtara ị na-alụ nwaanyị hụ nwaanyị bara n'anya ya mmasị ya enough ị decide n'ime onwe mkpebie n'ime onwe na ị ga-alụ ya were emere nwunye nothing else matters gị kpọlata nwaanyị rụrụ mma nga ụmụnne ya asa agadi asụkwa na agadi asụ ugbu ị kpatara n'ụyọ gị akwa ha nabatala na akpụ batara ha onye ma ihe gabiga gị ugbu a na no gị mara ihe ahụ ị chọrọ ma o shigide ike na ihe ị chọrọ mgbe m gwara ya na o rite ọnụ hakwara m point ya ọ sị na ya hapụga ahụ that girl because of ihe ụmụnne kwuru na ọ dị lady hapụrụ ya n'ihi na ihe ekwere n'ihu ya ihu na-ekwe ya na ya rịọrọ the girl rie ya ala ọkwa rịọ ya ala the girl asị na family ka m shiri ka mee ya without time minding no the girl hapụrụ ya ma ọ bụ ya nwe hapụrụ ya ụmụnne m ọ nga ọha na m n'ọnụ biko ọ sị enwere ihe ya ga-eri m gwụrụ nwaanyị nke onweghị m ga-akọwata nwụ di ya ụmụ nwoke ga-enwe such experiences ga-agabiga such thing nwere dosta ọkwado ụmụ nwoke ka ọsọ m jụọ enwekwa ụmụ nwaanyị ndị ahụ ha dịbụ like this ọ gịnị ka ha na-eme ọ gịnị nwere ọgwụ ha ṅụrụ wee dị oke ka ihe na ọ ga-emecha kwụsị ọkwa nna ọ ga-akwụsị nwata atụgharịwala ụkwụ ọrịa dị ọgụ na-enwe ndidi ruo mgbe nwe ihe nwa ga-emecha kwụsị ọwa ajụjụ ka ọsọ m bịa jụọ ọnụ n'ubiko n'ụnụ gbatara ose enyemaka ọ nga ọha nọ m n'ọnụ udo dịrị ọnụ